Hello, welcome to my YouTube channel. My name is Welcome to my channel. In this channel, I'm going to expose you to the basic Igbo knowledge. So if you want to learn Igbo and you want to speak Igbo friendly, please stick to my channel, subscribe, like, click on the notification bell for more updates. Also, I'm going to be using Igbo and also English as a means of communication because most of us cannot understand Igbo very well. Na-asụ Igbo asụ. Onu si asụ Igbo ga na-asụ sụpere. Ona ka m si asụ Igbo. Ana m ata ya ata, ana m anwụ ya anwụ. So maka ụmụnne m ndị na-adaghị anụ asụsụ ọfụma, anyị ga-asụtụrụ Igbo, sụtụrụkwa Igbo. Also, in this channel, I'm going to be using the Central Igbo Nzube. We have Igbo Nzube and Olundi. Olundi is Igbo dialect. They are all the same. The only difference here is that Igbo Nzube is the one we are taught in school and is the Igbo we use in writing our examination. So we are going to be using this Central Igbo in this channel. So now I'm going to expose you to the Igbo alphabet. Just like in English language, we have the English alphabet, which is 26 in number. In Igbo, we have the mkpụrụedemede. We call it abidii. Mkpụrụedemede. And they are 36 in number. Iri atọ na ise. Then we have the Igbo consonants and vowel. The Igbo consonants are called mboshume and they are 28 in number. Iri abụọ na asatọ. Then we have the English vowels, which is called udume. They are 8 in number. That is asatọ. Altogether 36 in number. Iri atọ na ise. Now I'm going to introduce you to this letter. A dịka aja. B dịka bịa. Sh dịka chukwu. D dịka dibịa. E dịka eke. F dịka afe. G dịka agụ. Gb dịka mgba. H dịka agha. Gwi dịka agwa. H dịka ha. I dịka isi. I dịka ịgba. G dịka ji. K dịka oke. Kp dịka akpa. Kwe dịka ikwe. R dịka leta. M dịka mkpu. N dịka ntu. Nwe dịka aṅara. Nwe, dịka nwa,
dịka anyị, anyị. O, o, dịka ohi, ohi. Ọ, ọ, dịka ọgụ, ọgụ. P, p, dịka pụta, pụta. R, r, dịka rie, rie. S, s, dịka asa, asa. Sh, sh, dịka ịsha, ịsha. T, t, dịka taa, taa. U, u, dịka ụgbọ, ụgbọ. O, o, dịka ụdọ, ụdọ. V, dịka mvọ, mvọ. W, w, dịka awọ, awọ. Y, y, dịka nyọ, nyọ. Z, z, dịka azụ. Abịshịdị efi gịgbi, gịgbighị ijekekpi. Kwere mini mụnyi o, ọ pụrụ si shiti uu. Vuwizi, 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 vuwizi. So that is it, the 36 letters, the 36 alphabets in Igbo language. So I hope you go back to this video, play it on and pronounce these letters exactly the way I've pronounced them. See you in my next video. Kemesia.